Fashion. Oh no, Gamma. Atau ke bukan pakai aja. Oh no, sama sama no. Oh iya tu nak. Daman. Rona di sini ke, di sini.
Ecco sao. My brother. Why? I got to wear. Why?
aka balakuli aki ile aka egburu onye balakụ ọrụ ụlọ ọgbụgbọ ka akpara akpọ isi ka eji ebu ya ada akpọ ọgara kụrụta nke a na-ara akara na free station ofite mma ọfụma bụ na nwaanyị ọmụrụ afọ nnu na nwere anya gwara ọfịa asị ka nkene ọla bịala ije ka nkene ndị mara ebe anyị nwere ndị nwere ọnwụ ka nkene ndị niile lụrụ arụ ụka wee nọrọ ebe a n'abalị a chebiri na kemgbe abalị ole na ole gara aga nke bụ eziokwu na ụfọdụ n'ime anyị ekwesịgo ịnaghachi ebe ha si bịa mana dụta dị ndị mma ha na-esi n'ụlọ ha wee nọnye ruo taa ka ha wee soro kwanyere ada dị anya ugwu ikpeazụ na ụdị isi ya jee ka ọma n'ala eze n'igwe onye ka m ji wee were ohere wee na-ekele ndị enyi ndị ọgọ ana m ekele ikpụrụ ibe ana m ekele ndị anyị nọbịa kpọmkwem ndị nwe mbara ndị kere akwarịrị anyị na-ekele ụlọ dịka omenala si dị anyị na-ekele kpọmkwem ezinụlọ anyị nọbefa ndị njikọrọ na nwa mere ọrụ onwe ike ịgwụfụ anyị na-ekele ụlọ ọ dịrị izi o nwere ndị kwadosiri akwamozu otu a ewere ọgụ n'ụsọ ahịa mana kemgbe ụlọ kwadoro akwamozu a ụlọ ji ugwu eriri wee kee onwere dịka ugwu azịza anyị were na-asị obere azụ kwadoro obere nkụ na nnukwu azụ kwadoro nnukwu nkụ ọnọ n'ugwu gbọrọ mmiri na ọnọdụ ndịda gbọrọ mmiri n'ihi na ndị ikwu na ibe na friends and well wishers ndị niile gbara mbọ na mmemme a bịara mmezu taa ekpere anyị bụ na ndị niile siri uche nke ọma ga-achịkwa unu nnọọ ekpere anyị bụ na rie ime unu niile na anya anyị ji fụ unu taa anya aka anyị ejikwa fụ unu echi ogologo ndụ na arụ isi ike ga-abụ nke unu ọchụ nwa ọkụkọ n'ebe unu nọ ga-enwe ada unu ga-enwe nwewe ọsọ osisi wuru unu na-atụ nkwe ga-amatịpụ ikuku ga-amatịpụ ya olu azụ mma ga-adịrị unu mma ebe unu mere wee bịara mmazu taa anyị emesịa n'ime kwesịrị ka anyị mee n'isi nwanne anyị nwoke ebe ọ bụrụ ọnọ today mkpụrụ obi ya ga na-ezu ike na ndokwa chepụrụ unu n'ụlọ akwa ekpo m sekuriti ekpo ndị ama atọ ha ụmụazị anyị achọpụtago plan ụlọ egbu ụmụ ịsa ikpo ha dọọ aka na ntị ofu onye mee ka ajọ ọlọchị sebe ịtọ that means before ala anata 721 pewu otoro na agbogbo anyị na from tomorrow here
nga. Na ko halaze mara pa kilo onye bu. Na ko halaze mara pa kilo onye bu. Amu Modesta. Alum tilado. Oh ikeji mu. Isnanya Chukwu aha m. Ikeji mu. Ekele ngo. Na makasi no bi sekuru afi ba kwade ka nyire woro ni n'anya. Ni ma na ọnwụ bụ ụgwọ ya ọbụla ji na ogbe niile na-aga n'ụzọ. E nwere ike ịgwa Ọhanaeze ya dịgị n'obi na mmemme a taata. Ihe m n'obi na mmemme na wụ. Onye ọbụla bịara ka alịla ka ọ na-alụ. Ele ya sị ewere nwe ike larụkwuo nchi. Ihe m n'obi akwụkwọ onye jiri ya ka alịla ya ka ọ ga-eji wee na. Maka na ihe enye mmụọ emeri ome nchi. Bara anyị nwantịntị oge ka ọzọ ele ya sị dị ndụ wee ezigbo mmadụ ka o si bịa ndị ya. Elias gbara fes n'ezigbo mmadụ ahụ ya amala elugwu ahụ obodo bido na nwata ike o bidoro dere ha akwụkwọ obodo niile mụ ya ama sole Elias awụ ha ajọ mmadụ Elias bụ ezigbo mmadụ uwe ejekwa inye anwụkwala ekele m ụlọ aga m asị na mbọ niile ụlọ na-agbara mmemme a ọ ga-akwụghachi unu mmaji kwuru mmaji n'aha Jizọs ekele gị ọ were afọ a na-eto gị etu oche eze bi ego ụbọchị ekele gị ọ wee sị ọ ga-adị gị na mma site nwa ka iji na-ekele gị ọ
Thank you.
Thank you.
Thank you.